ọbịa na-enwe ana bọdịkwa na mma otu weja ọgbọgwa maka na ụtụ ụtara n'ọbịa ka ọbịa na-enwe ji dịba mma ị na-agba ego m ntị ka nkwa ndị ibe ogori nne nwaanyị gbuo di ya ọwụla ajadue nwoke mụta iji ụgwọ nwunye amụta nọ n'ọnụ n'ọkwa eziokwu ogwu chelechere ige m ntị nkọwara nga akụkọ ejegbuo m wọrị na-eri ego oyiri ka na nwunye anya njere bata pọtụ nwoke m pọtụ na-eri ego oyiri ka na nwunye anya gwa obi onye m na-ejere m bata n'aka abawere awarawa wee ru nwunye ọmụmanwụ anya ogwu cherikwe njere bata izọgụ na ibe emeghe onye izọgụ na ibe emeghe onye wee kọọ mmanwụ nsi ogwu cherikwe abatara ụmụ ọnịcha dom ụmụazị ọnịcha wee piki pọketi ma nwunye ọmụmanwụ anya obi onye mụ ogwu chelechere obi onye mụ na agụrụba anyị mbatarue ada eme mmanwụ ndegide anya nchọba were ebe ndewere awụrigidi nwoke nje gota awụrigidi ịbụkwara na omenala ndị na-adịrị ndị onye nwa bi ụwa obochi kerie obi onye ma obodo mụta ezigbo nwa asị na ọ dị ka anyị na-abịa amụ aka na oghori asị na oyiri ndị ikwu nne asị na oyiri obodo nne mụrụ ya ajọ nwa ya adịrị nne ya na nne ya na ọkwa eziokwu nwa dị mma ya adịrị obodo anyị obi enye m n'ihi adịrị agụrụ niile n'otu oge o mere ọkwa ọnyị ọnụ ogwu chelechere nne anya dibịa bụrụ ọnụ cherika na ọgba nje ịma ihe nji azara okwu anyị ọnụ mekwucha tata ekwucha nye echi nnekwu ọzọ ọzọ na-abata m ọnụ nye ka ndị ụwa ji akpọ m onye amụma anyị bụ nkịta akụ ebe na-atọ ọdịnala na-abụ eke kparụ nkịta akụ na na-agụrụ ndị ziri m mmanwụ onye abụ onye nwoke o siri ji nwayọọ were ọsịsọ wee gbuje ji osekpụrụ ha na-achọ ọdụ ụdụ ji anakwa ndị niile gbarị ma ọma gbarị nwunye di m agwa ejekwa na ogwurugwu atarụ mana agwa ọbụla na-agba ọma agharịbara ogwurugwu maka ezi dị njọ o nwere ibe njiri ikwu onye bụ okwu ego iwe kpọrọ mmanwụ ihu nwekwa mgbe ego ibe ya eji na ịbịa tata awaba nnaba na ezienu mmanwụ etugo dọla atụ n'ọla nwere ego ya wee tụọ ntata awaba nnaba nne mụrụ nwa na-achọ nwa mana obi onye m maka ịga mkpọrọ obi onye m ọ bụ ego ikiri na mmanwụ obi onye m ọ bụrụkwa na ya akwụ akwụ anya akwụ ka mmadụ bara obi onye m bara obi onye m mgbere naanị ka m wee kwe ya bụ mkpọ na obi wee kwekwe nna aka bara obi onye m nwoke gbara akpabi isi gozi egwu bara obi onye m o tegbekwa n'iji ikpe m nye bụ nkwa gadolu ka anyị tọserie gadoli na ka anyị tọserie nwa dị ike gị na anya ebe ọnwụ na-ekwekọrọ akwa na-acha ya ka ụna gị na-enye o ji eme achọwa ebe ya fesa na-ejebe n'oke osisi makwa na ọ bụrụ akwa ude na akwụkwọ ọhụrụ ndị nwụrụ anwụ ekene ntị ị ga-enu ntị nkọwara gị ntaọdịru ochie dịka etu aja ọ na-eke were ya na-ese ndị mmụọ ma narịa n'ọnya nakwa n'anya makwa dị na-ere nwa gị na-eme m anya echekwa m igbo jooru nji wee bata na ndị ọgwụ ebe etiri mụnwụ mmanwụ elegide mmanwụ anya njụọ na oke ahụ ịnọdụ n'ukwu ose gị nọ n'ukwu aja ọkpọ m okwu anyị ọnụ si m bịabo nọ na awacha okeri na-aja agụ okwu anyị ọnụ na chi mgbede jiwego n'iwu ọbụrụ ike valentine okwu chelechere onye jekwuru ọbụ ojekwuru ọlụrụ bịaba okwu dị nnọnụ ije dị nnukwu na chi mgbede ejibegokwe na gwa na agụrụ ike nne anyị na-eme nya bụ ibe tata okwu anyị ọnụ kene ka anyị ji nwayọ onye ọma ogogogo ebe
isi weta ibi nya mmanwụ Nwaanyị anụ. odide menagide mụ na menagide onye ọma okoko mgbadabọ na mmanụ ndị ezigbo dị nta nọziri ọga ihe ana na ihe anarụ onye ọma okokoko eri anya na-esere ogori na-adịghị okwu ọtakọ nke nkụrụ nkwụ ọzọ onye ọma okokoko ndị n'ogodu dị na-eke ọkpezi na onye ọma okokoko odogwu nna ya mụrụ mụ ọkpa bụchara gị n'isi onye eze ka ibu n'ụbọchị gị nyere gị na ọdịghị n'isi onye ọma okokoko onye ọma okokoko ihe atụtakụ n'ihe na-erighị atụcha ụzọ ma naba n'ebe n'ebe nwata ka ụdị nkụrụ nkwụ ọzọ Ọ ga-agụ ụdị nkụrụ nkwụ ọzọ